Ojike wee mara amalitego igbu aja ngwuru na idozigharị ụlọ akwụkwọ Odumodu Primary School Ụmụnya. Onye omeiwu ya bụ ọlụ constituency ga-eri ego ruru nde naira 17 nke ya bụ onye omeiwu ga-eweta ihe karịrị ọkara n'ime ya iji wee fụ na alụchara ụlọ akwụkwọ abụọ ga-abata ọnụ ụlọ 13 ọnụ ụlọ ndị isi ọrụ nakwazi ebe mposi na ihe ndị ọzọ nke kwuru na a ga-alụchapụ n'ime abalị 30. Onye nta aka Demian Egwu ọnwụ ga-akọdalu akụkọ ana. Nke ya na oge a na-amalite emume ịmalite ọlụ ịgba ogige na Odumodu Primary School. Onye na-anọchite ndị oyi na ụlọ emebe iwu bụ Honorable Innocent Ojike sịrị na ibe nye mere ya ji malite ọlụ a na Odumodu Primary School bụ ka ọ wee nyelu ụmụ akwụkwọ aka. Onye emebe iwu a sịrị na ụlọ akwụkwọ afọ Didebelu Express Road ya mere ya jiri sị ka anyị gbaa anya ogige. Honorable Ojike sikwara na ya gụrụ akwụkwọ na Odumodu Primary School. Honorable Ojike gbakwara ogige na Igwedo Primary School bunyekwara ndị oyi shuttle bus mbosi ọ na-amalite ọlụ ya na itinyekwa ọkụ na Ogbunike na ịkwụ ndị okenye na Nteje ụgwọ ọnwa. N'okwu nke ya, Chairman Oyi Local Government Area Chief Imanweke kenelu Honorable Ojike maka ezigbo ọlụ ọ na-alụ na Oyi. N'okwu nke ya, Ichie Sunday Ude Ebunu sịrị na Ojike na-eme ọfụma na ụlọ omebe iwu Anambra. Mgbe ọ na-ekwu okwu, Honorable Ifeanyi Agulu esịrị na Honorable Ojike na-eme ọfụma sị ka ndị oyi kwado ya. And nke bụ starting point before organize aga and na kaka ke etu anyị emekwa organize aga so ife ụmụnya na-achọ ife obi anwụle so obi bụ sa anwụle. Onye isi ụlọ akwụkwọ ndị Odumodu Primary School bụ Oliakụ Antonia Ikwuonye sịrị na nnukwu ihe na-eme eri honorable member bido wee malite echi na Oyi Local Government Area na-akpọkwazị ụmụ akwụkwọ na ndị ikwu na ibe ka banyere aka ka akwado ya n'ọlụ ya. Ndị bịara emume afọ gụnyelu Chairman apụga na Oyi Local Government Area bụ Honorable Maduka, Chief Obi Ezani, Honorable Augustine Umelue, Chief Obed Nweke, Sunday Esedo, Sunday Nweke na Senior Apostle Chijioke Ozemena.